TC. In Nigeria, you're supposed to be in Cyprus, like you said. I'm on post to get on Instagram. Give her a casting wala Cyprus, nigga, Cyprus, Banya Turkey. She Turkey. What are you doing here? My brother for a long story. I'm a good idiot. This guy is Nessia Mania. Where's your lolly boluale? But double to the aquachimaso. Hey. Ibaru. Abaluma, Balanum, the airport, to an Neziana. Hey, get one cordial. Oh, give him promised land. Moku get the dear. You want to do that now, Conso. When you came home, the promised land, mana, Chineke will tete and all cabis. So give him promised land, who would do it. I teach you Tahagani Moko. Bah, I met a dear. I met a dear cha. Ah, onye menega kwa Chineke kwesịrị ikpọ ya ọkụ kpọ ya ọkụ 100 times. Kiri ka ga-esi nwatakịrị gbata ama m mbọ niile ama m ihe niile gbara mbọ gbata ego save gide ego. Mana when I told you that yes, I have a contact that can prepare your papers legit. Kaporo go te banye Cyprus. Gi banye bido ọrụ ma bido school whatever you want to engage yourself into. Mana gi simba that onye awu legit ngwa lele ne o lele gi leji ego le magi n'ime airport lela lu ahụ back to Nigeria. Yeah? About these people na agwagokwa. Sidof Global International. Sidof Global International, a company ama ndị na-eme akwụkwọ gbasara Cyprus. Ndị niile had 100 no Cyprus on the Sidof mere ha akwụkwọ because they are legit, they are reliable, trusted, and I have tested them. I have seen that they are okay. Ha mere ga akwụkwọ ote just like kpụrụzie ihe etu esere gị ote ka nwa si ese chere gị ka akwụkwọ akụkọ ote chukwu oge Northern Cyprus ọ gị banye Turkey. Either to lekwe their email. Let me show you. The CEO of that very company, one nine Igbo. Because just go ahead. Go ahead. In here. Lekwe here. Or Bata Kinsley. Onyekachi. Yes. Lekwe their email address. You want an email address there. Pascal Odikemma at gmail.com. Forget Pascal Odikemma at gmail.com. Then you can say the numbers. These 3 numbers not on our WhatsApp. Car plus 90539 103 9220. Or about this one or this one. Any of these 3 numbers. If you get what they have, bam. Even go for an MSF, I say, I make them batazie. Call that lack of faith until they make sure they bring you into Cyprus before you can finish other things. And you can even work half of your money. Then give batazie, give kukoria, or another charge. But all I know is that they are what? Legit. There is no 2 words about it. Ebe shi wete nke anyị nyere nda ha ji gara chosu shikwebe ahụ wete nye ndị Sidof Global International ka ha mere gị akwụkwọ dị legit. What did I say? Akwụkwọ dị legit. Enye ha anaghị papers gị lekwe gị lekwe Cyprus lekwe gị lekwe Turkey gị banye ihu promised land ibanye n'ime promised land. Then ihu promised land ilachita azụ to hellfire. It doesn't work. God bless you. God bless you. Peace. Imo. Kedu company ngwa gị ha? Sidof Global International. Remember their website. Remember their email address. All their numbers. Ikpo ha ani Onyekachi Obata Kinsley. I know. Hello with you. One side. Oh. Hey. God will help you. Ikpo ha na ndị Sidof Global International. Kpọọ ha n'ekwentị. Dere ha ihe edemede na email. Then ha respond. Gị nye ha ego gị. Ha mere gị akwụkwọ. Lekwe gị. Lekwe Northern Cyprus. Lekwe gị. Lekwe Turkey. Do not say I did not tell you. Welcome home. Welcome home. Oh. Ụmụ anyị ajadu ha ga-ahụkwa ihe n'aka gị this time around. Anyị na-aṅụ na ịpụọla ha ga-ezu ike. Man, ihe a be back to sender. Ebe
Igbo.